every weekend ọ bịa dulu ụmụaka ọ ma ngwakwa ya na ọ batara ọsọ ụmụaka kwado udulufe na-abịa sọsọ ya na nke obere anọlụ akwa ifugo si mụ na ya mara na ihe a ka emegide nne di nkwuo nne di nwụrụ ọ sị m ka nne di nwụrụ na nwere choice but ije na ngwụla ebe afọ because na asị na o nwere ife ụmụ nwunye di ga-eme magolo ụdị ife anwa ya wee chebe wee luo ọ bụrụ na ọkụkọ onye na nne di na-azụ na afa na-ata ya sinsi afọ fabata wee tagide ya ọfọfọ ka lutelu ọ nalị ụmụaka chekwalụ chee nwaanyị afọ na si ife ọ na-eme bụ ka ọ mala ife a ga-asị na ya sị ka amala ife a ga-asị na ya kwuru ka amalụ ma a ga-asị na ya na-azọ nwa ya gbachie nkịtị ya chọọ dị mma na ife ama eni eje kpọrọ ọkụkọ na-abụ atọfọ ọkụkọ na-anọfọ ọnụ kponye na akpa wee bulu wee naba nwanyị South Africa agakwa si kedu ihe o ji wee bịa wee bulu the two biggest ọkụkọ ka o bulu wee naba na-aba na-agwa ndị mmadụ wee sị ya ọkụkọ afọ ị na-ata ịmala onye nwunye ịmala ebe o si pụta ka ọ nọ na ịbata afọ ọkụkọ taba ọkụkọ na ị kwesịrị iji ọnụ gị wee kwue ịghọtago ka ọ gwasị die wee gwaba na ndị mmadụ wee bachisiala ya ntị o wee wezieri ya si na ọjọọ sị ka akwuo na ọ bụrụ na o nwee ife a ji eme maka oluwa ịchagwa ọ sị m nne n'ike kwụọla ọtọ wee gwe ya ọ sị m n'ike kwụọla ọtọ wee gwe ya ya wee sị ka ya bidokwe biznes skinke anya na-eme n'ịmago n'ụdị ife ahụ oluo wonde ya na ya na-abụ n'ọlụ maka na ụmụaka ka na-eje akwụkwọ test bata ọ sị kedu test bụ ife ahụ ya sị na o nwere onye chọrọ skin ihe anụnwa na ọka ya jee buje dị enye ọgba nkịtị na ebulu moto pụọ jebe na Shoprite maka na ya na ya na-abọkwu na fa ga-afụ na Shoprite ka a nọzikwa ebe afọ bunyecha onye afọ ihe na-apụta na nnekwe die na-enekwa anya fụ moto die ka ọdọ ozugbo na ọkwa nya nwa akpọli ahụ sọsị a kedu ebe ị na-eje kedu onye gwa wee pụba ya kwesị ọkwa ya gwa gị ka akwụgheri ọnụ bido ịkụ ya ife kụya ndị mmadụ wee gbata wee gbobefe o wee sị anya hapụ moto afọ onye anya sọkọlụ si ebe a pụọ na o nwere right ịkụrọs geti esteti without na ya permission na ọnya gwa ya jee oje ya wee kwelụsị ka aje gbalụ keke naba ka a na-anazi ọsị akọmọnya tọ n'ọba ka ya bịa bulu moto maka onega anya fụ ya bụ moto wee bịa maka na ihe ọ chọrọ ka ọ na-alị ya moto maybe ka obunye nwaanyị South Africa or something I don't know o wee sị anya bịa bukwelu moto ya wee bukwelu moto wee chebe na skuul ije pụta ụmụaka maka oge ụmụaka ji agbasa elubego wichi ịbụ ife ya chọrọ ime ma ọ bụ na ya drọpụsị adị 10 ka a na-elu na skuul kpọpụtacha ụmụaka tinye na moto na nnekwe di nwa ntọala ndị ya bịa na moto fụchalịa ụmụaka niile tinye na moto nke ebulu fajawal na-agbụ ya nkịtị n'abalị omume ya ọ sị m nne na ihe a bụ mid-term break ka nọ na ya di wee bịa tie aka gbagha anya ka kpọrọ ụmụ na-atọ na-agwaghị ya kponekwuru nwaanyị Sauti ya na ya na-abọbi n'ọsọsọ ya na nwa nke obele bi na sị m nne ọkwana ya agbụ ya nkịtị mana ka a natalụ that day ọ na-asị alị ụmụaka na o kwere ka abata n'ụlọ si na bifo onye abata na ya ga-akpọ ofu nwanne ya ga-agwa ife ya mere then ya nwee nyeze nye condition ya ka eji wee na-anụ ya ayụ ya na-ene ọjụ ya na ọjụ ya wee kpọọ cousin ya wee bịa wee yọba die wee sị ya na ife a na-ekwu na next time ọ ga-across this gate na ife a ga-eme ya ma ndọsị mma na bọsị afọ na ya anụsigo mmagodo ụdị ife ahụ ewee sị na ya nwa ga-ekweta ihe ọbụla di ya ekwuru before ya abakwa n'ụlọ ebe ya bi ya kwelụ sị na ya ekwetego na o nwere ife ọzọ chọọ nọ ego nwantọnta ego na-abata ya aka ka ọ napụkwa onyinye nye ọchị ife ọsọ nwaanyị afọ down ha iwu ka ọ sị m nne kwụsị ya ife ya na-alụ ma stil ya na-emekwa okenye ya na-eme wite enyi nwaanyị na-enyeli aka ịgbagolo ụdị ife ahụ anọgidezie the business ekwezi aka ya chọọ ya na-enochi ana na-acha na o nwere ebe ya na enyi nwaanyị jere ekpere onye ekpere wee nekịtị anya wee sị ya na di gị achọkwana ka imetụ ego aka maka na o believe na imetụ ego aka ịwaba anya
n'ife ọ chọrọ bụ just to dobe gị mgbe ọbụla ọ na-ediele gị we come back to you. Ọ sị m nne na ife di ya chọrọ ịbụ na ndị ya bụ Chukwu kelie ya bụsị ọ chọrọ wepụ ndị ya bụsị ọsọ dị onye na nke kazi njọ bụ kịta abụ etu o si agwa ya okwu na-asị ya nyapụọlịa give way every time na ya ma nnọzi every time ya na-abịa nne ya every time ya chọzi na o nwere ife megide ka ya nọzi ya na ife anụlụ ya bụ mgbe ya amara ife na kịta na amagolo ife na aka bụ okolobịa ya ga-eto okolobịa wesị ya ka ya gwakwa ya na ọ mụtara ụmụtọ nwoke na-atọ n'ofu nwaanyị ma onye bụ nwa na ya ka ya amụ nwa na ya ka na-ebido na ụmụaka ya ga-amụ ka na-abịa abịa. Ọsị m nne na ike kwụọla ọtọ ya na ya mụrụ ife a ga-eme. Hey! Ọsị m ka a na-agwa anyị ihe a kịta na ọnya na ofu nwatakịrị the last born nọ mana ụmụ ya ndị ọzọ niile na di achigolu ha chinalụ nwaanyị Sauti ya na-abọbi then na nyanwa bụ nwunye bi n'ụlọ rent mana nwaanyị Sauti ọ na-alụ bi n'ụlọ nke ọ lụrụ afọ ịghọtago. Ọsị bụ to the point na ndị mmadụ na-abịa kịta na-agwa ya na-asị anya dọkwa kafọ na nwoke nwere ike igbu o nwere ike ime ihe niti na ọbịa nwere ife ga-eme maka na kịta na ọ ka na-azụkwa afịa ntụ ọ na-azụ afọ ịghọtago ma gị na-enwe ezigbo ego so na ọnya gwaji anụ n'isi. Ọsị m nne afụfụ niile ka ata n'isi this guy kịta na ya bụrụzi ya mmadụ kịta na o nwere ife abụ dọli ya gwakpọsọ na-agwa anya na ya hapụ life ya na ife ọ na-achọ bụ ka ya na afọ ịghọtago ka o wee nwee ike na nwaanyị ọfụma ọ mebi na ọ na-achọ nwaanyị ọzọ na ya mụrụ. Ọsị m na ndị mmadụ si ya izaida na ọ pụrụ ọ na ọ gbara nkịtị ife ọbụla emelie nyata ekenye na nwa ọgbụgba si ya na ife a na-agwa ya ihe a ma ọkwa mmadụ ka ọ bụ nke ị nazịalị ụmụaka kpamkpam kpo n'elu nwaanyị ọgba nkịtị ịghọtago na ọ dụrọkwa mma na ya ma nkwekwe nọọsụ osisi ka a ga-asị na a ga-egbu nọla na na-eche ka egbuo onye ịghọta. Ọsị m na sisi nwaanyị a gwasịrị ihe a ebido nwebe ntụgharị obi ya chọsọ gbafa nkịta ọrọ papa ha ka ọ bụ andị na ya chọrọ ụmụ ya likete na afele nkụwa ka ha libe n'ala andị n'ife nwoke na-achọzi na bụkwa ikponye ụmụaka ka aje taba afụfụ ya zụsị aka ụmụaka chọbịa ọkwa ịghọtago na ya ama nzụnwe ụmụaka asọsịa dị ụtọ ihe die megolu na ihe o kwugolu ọkwa ịghọtago sofa na ihe ọ na-ekwudebe bụ na agbarapụ ya na ụmụaka ọtagbuo onwe ya n'afụfụ ya agbarapụ ya na ụmụaka ọtagbuo onwe ya n'afụfụ na nwaanyị South Africa na otinye ngokwe nwe ya na skuulu na-enye ife ọbụla ọ chọrọ na ọnyanwa bụzi ugwue ya ka ọ na-edu eje everywhere. Ọsị maka na ọ maara na ya na ndị befe akwụrọ aghanya na ndị befe bili ịghọta na just ka ya na ya na-abọ wee bili na amani ya na-apasị through a lot because na mgbe ọ bịalụ mgbalụ mgbe ndị befe bịalụ mgbalụ nne die